United Nations Peace and Positive Living Awareness Center, UN PEPOLAC, n'okpuru United Nations Economic and Social Council, emerebego mmemme World Peace Day n'Awka, Anambra State. Onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudi pụtara anyị akụkọ. Ọ nabatara ndị sonyere na mmemme ahụ nke isiokwu ya bụ mee ngwa ngwa kịta maka udo n'ụwa niile. Onye nchịkọta ngalaba UN PEPOLAC bụ dọkịnta Ozioma Ozemena kwuru na udo bụ ihe kacha n'ụwa niile nke na-eweta agamniru ma kenekwa gọọmenti Anambra steeti dịka ha si wee gbaa mbọ iwepụta iwu ngalaba ga na-echekwa udo yanakwa ihe esemokwu ma kwukwa ka emepụta iwu ahụ n'uju ya. Onye bụ onye isi oche na mmemme ahụ bụkwara onye ọkaikpe bụ dọkịnta Kenneth Nwụba kwuru na udo bụ nnukwu ihe si n'aka Chukwu nke onye ọbụla kwesị ị na-agba mbọ iweta udo na ebe ọbụla ha nọ ma kenekwa ngalaba UN PEPOLAC maka mbọ ha na-agba iweta udo. Onye bụ onye isi oche nke ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Right Honorable Somtochukwu Udeze nke Maazị Tony Uhenu nọchitere anya ya, eze ọdịnala nke obodo Umueri bụ Igwe Bennett Emeka yanakwa onye bụ onye isi oche ngalaba Pentecostal Fellowship of Nigeria nke Anambra steeti bụ Bishop Moses Ezedebego kwusiri ike mkpa ọ dị ka enwee udo n'obodo nke na-eweta agamniru. Otu ndu enyere onyinye nkwanye ugwu nke UN PEPOLAC Peace Ambassador ndu gwara ndị nta akụkọ ABS okwu gụnyere Chief Cletus Eku, Chief Gabriel Ohai yanakwa Chief Ikechukwu Odide site na Ọka. Aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.